Hey, ndị be anyị bịakwanụ n'otu birigokwanụ na otu nwoke agbachagokwa na otu nwaanyị egwu ọlakịrịpụtụ na oyichagokwanụ nke nwaanyị oyi gbaa ya santurugede n'ihu gbaa ya n'azụ wee ruzie mgbe ya bụ nke nwoke ya anụ nwaanyị wee bihapụ nke nwaanyị ụnụ na-afụ ebe a wee jezie n'obodo fa wee kpọta nwaanyị ọzọ ya anụ na ife onufulu ebe a bụ ebe a na-eme mmemme mgbe nke nwoke na-agbazi akwụkwọ mgbe ya na nwunye ya ọfụ na-emezi ife anụmdi na nwunye ọkwa na reception ka anọ n'ọkwa na item 7 ka anọ ka erie ka aṅụa nwata nwaanyị unu na-afụ ebe a bụ nyanwa bụ esi a na-ekwu maka ya o wee sị gịnị chaa na onwekwe ka erie ka aṅụa na mmemme anụnwa na oye ehodu na onye ọbụla ya anakwabie na ya agbachakwa egwu ọlakịrịpụtụ were ya gbachaa one for the road were ya gbachaa missionary journey chinye ya ọkpa enu chinye ya ọkpa n'ala chigo ya enu maa ya isi bọọ ya n'ihu bọọ ya n'azụ wee sizie na aya ebihapịa ka eje nụọ nwaanyị ọzọ na nke anụ nwaanyị eme na ndị niile bịara agbamakwụkwọ a na onye ọbụla korukwa abịa nawa na ya bụ agbamakwụkwọ na aya erikwa na aya aṅụ wee chekwa n'ife eji egwu egwu unu fụ dịka ọgụ a nụrụ ebe a ya bụ ife abụrụkwa obere ife maka na ebe unu fụrụ ọ nọ n'ala wee na-eme mkpọtụ o wee bụzie na onye nke na-agba akwụkwọ na ndị otu ya bịazi ka fa buru nke nwaanyị eburu ka ebupụzie ya n'ilo ka ọ ghara ịghasakwana ya bụ agbamakwụkwọ nke nwaanyị wee buru ebu ka a na-ebu ya ka nke nwaanyị na-apịawasị ife niile dị ebe a ọ dịrị ka o nwere ụmụ nwoke ndị kwụnyekwalụ nke nwaanyị onufulu ebe a amaghọ nnọọ ndị ọkpọ wee bịa ka ọ na-abụ ndị oyi nke nwoke na-agba akwụkwọ makwana na ya bụ nke nwoke na nke nwaanyị anọbụ na relationship ike na fa sọpọtụ ho nke nwoke n'ife o merụ nke nwaanyị a wee na-atụ ọgbọ ebe onufuru nke nwaanyị a bunyiri ọtọ bọtụrụ mmanya o ji n'aka ka ọ pịawara ụfọdụ wee bunye ya akpafe ozugbo maka na fa amakwa na eke na-efebegokwa nku aka bife were ife amakwa mmadụ n'afọ o wee bụ na-ebịa ka irie ka ị ṅụa iwe endizie n'ụlọ ọgwụ ọkwọ ntu a ka esi wee buru oche anụnwa unufuru ndị mmadụ ji wee nọrọ ana ewee na-atụnye isi oche enu unu fụ ife onyonyo a unu ya jigide ọchị na ọna maghị etinye nwunye n'ihu ebe a maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa maka na ebe a bụzikwa ọgụ na mgba ka a na-alụ a na-atụ oche onye atụ onye onye atụ onye onye ewelu bọtụrụ mụọ onye atụ ọnya ndị bịalụ mmemme onye bichata akpịa ịbịam onye bichata akpịa ịbịam maka na a na-akọwa n'okwe n'itiri ka ife anụnwa na-eme mana ma amazi na anya bụ agbamakwụkwọ na-emesizie wee gbabakwa ya ka ọ na-abụ na-anụbaziri ọgụ onye ọbụla kolo akpịa wee na-asa anụ na okwenụmode nke a ụfọdụ ụmụ nwaanyị chizikwara ifere emechi ọdụ unu ka ntụ anụnwa o si wee bulu ọgụ wee bịa ọnya ya eme ka nke nwoke hapụzie nwaanyị ọ na-anụ nụbazie nyanwa echi ka ọnya ya emezi ka nke nwoke laikizie ya ka onye ya eme ka nke nwoke hapụzie ya kpamkpam sịkwana na ya bụ relationship na onwezi ife ya ejikọrọ ya na ya maka na nke nwaanyị onufulu ebe a na-akọwa na nke nwoke agwa adịrị ya na ọ na-eje ịnụ nwaanyị na onwe dịrị ka ya na nke nwoke si wee kpata nkata nke nwoke gwa ya na ọkpọtagori nwaanyị ọ ya anụ na onwe dịrị ka o si kọrọ ya anya n'akụkọ n'ọnụ ọnọzikwa ọdụkọ ndị oyi ya gwara ya na ọ na ọmahụ na oyi ya nwoke na-anụ nwaanyị tata na ya bụ ife dịzikwa ya sọpraịz o wee sị ka ọ bịa ka ọ maa na eziokwu ka asị n'ọkwa ya ka ọ bịazi o wee bụrụ na ife a na-ekwu bụkwa n'eziokwu na oyi ya nwoke ya na ya na-ayị na fa aka na ọkwa na relationship o na o nwekwa ife na-eselụfa o wee bụrụ na nke nwoke ejeziri n'azụ wee jee kpọta nwaanyị ọzọ ya anụ na ọ gwazikwana ya bụ nke nwaanyị na ọ chọrọ ịnụ nwaanyị ọdụ unu ka nwoke mere ụdị ife a agwaghị enyi ya nwaanyị na ọ na-anụ nwaanyị ọdụ unu ka ọ na ya bụ nke nwoke nụcha nwaanyị ọ na-anụ na onye esikwa n'azụ je na-etitọrịkwa nke nwaanyị a na onye esikwa n'azụ je na-agba ya one for the road na-agba ya missionary journey and nke nwaanyị ya ama na ya bụ nke nwoke anụgo nwaanyị n'azụ na-ezori anya ya bụ ife adịghịkwa mma ịnọrọ na relationship ọ bụ gị na nwoke na-ayị ọ bụ gị na nwaanyị na-ayị eche ịnụ nwaanyị mepee ọnụ gwa ya sị ya na ị chọrọ ịnụ nwaanyị after all na mbọsị ịgbadoro ya ka gị na ya yiba na ịgwaghị ya mbọsị ahụ na iyi anụ ya ife ịgwara ya bụ na ịlaikiri ya ka unu na-abụ yiba ịgwaghị ya na iyi anụ ya ịgbagodi ya na iyi anụ ya chọpụtazie na omume ya adịghị mma ma ọ na o nwere ife ọ na-eme ịlaikihụ gbuwarị ya ọrụ gwa ya na ị chọrọ ịnụ nwaanyị na ịchọghị ịnụ ya chọọ ofu eskuzu nye dama isi etu a bihapụzie ya ka ewu amaghị ife atụrụ amaghị ife okooko nya imeri ya si ivu na o nweghị ife ọ bụ mana ị na-alarị bie mgbe ị na-alarị o nwere ife ọ bụ kịta anụ wee fụzie nwaanyị ọzọ ya anụ onwe eze ife ọ bụ andị enechaghị anya gụpụ nke nwoke ịnụcha nwaanyị a isikwa n'azụ ijekwa na-alarị ya mana ọ dụghị mma ịlarị alarị mana ọ dụghọghị mma ọnụnụ gụ na mmadụ nọrọ na relationship ịchọ ịnụ nwaanyị meghee ọnụ gwa ya na ị chọrọ ịnụ nwaanyị mgbe anyị gwara ya anya onwe ife oyi ekwu okwuo onwe ife oyi eme ome ife niile o ya eme ịchọzi ịnụ nwaanyị nụọ ya n'udo mbọsị ya ga-eyi afọ ya ịma na ịgwara ya agwa na nke a na ịgwahụ nwatakịrị nwaanyị mmadụ
ije na-anụ nwaanyị nya bụ ife adịghị ọkwọ mma. Tụlekwa ya na ọ bụrụ gị nwa ka emerie na obi ya adịghị mma, maọbụ ọ bụrụ na nwanne nwaanyị ka emerie obi ya adị ya mma, mana nke nwaanyị abịala ebe a, ọ bụrụkwa mụ ya abịakwa mechikwa ụdị ifele emechi ya nụnwa mbịachazi ebe onyezi ya anụ mechi ọka hụ mana ebechakọrọ onwe na be ọnụcha nwaanyị echi pụtakwa onye amaghọ na gịnị ya nọ na relationship anụrụ, mana nke ibupụtaziri onwe gị afịa bupụta onwe n'ihu soshal midia, kedu onye ya anụkwa ya echi? Anyị nwekwa ike onwe ndị ka ya anụ, mana ite onwe gị ụdị ule a nne ọdọ ọkwọ mma na onwe ekwe n'ebe e kwuru na iwu bụ na onye ọbụla gịnị ya yiri oyi nwoke na oyi nwaanyị na oyi endi na maleji. Relationship niile adịghị endi na maleji, ọ dabara unu endi ya, ọ dabakwanụrụ unu. Onye ọbụla achọrọ onye dị ya mma jee nụrụ, echi niile unu fụ onwe unu na-ekene unu. Ife a na-etiwusi onwe unu ọnụ ha ọnụ ya anụ, ọnụbazie ya echi welu mma sọgbuo maọbụ unu nụwa ọgụ ofu onye kuwuo ofu onye ma ọ sọgbuo ofu onye anya, nya bụ ife ọmaleji. Maọbụ echi niile a na-eti ụda ndusa danduka na-akụ ụka akụwuo, nwoke pụta oyiri akwa ya pụọ, ọ ya anata gụọ a na-anụ anụ ịtọ na mkpesa na-asagharị aka, ọ bụzie na ọgụ a ji onwe aka makwuo onwe na nya bụ maleji na lọvụ adịghị ya, na nke nwoke achọghị ịnụ n'ọgụ makwere na ya anụghị anụ. Onye disapọịntị ahụ maọbụ hapụ uje n'ụlọ onye ọzọ, malụ na every disappointment bụ blessing, na Chineke ya ewetara uhu nke ka onye ahụ mma, maọbụ emechaa Chukwu enyekwana uhu nke bụ diu ike onye ahụ ị na-atụ anya ka ọnụ ahụ, ọ bụrụ na ọhịa ya bụ diu ị na-amakwu onwe na ya anụriri anụzie ya echi anyị anụta aka maleji endi ya. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na nke nwaanyị anụnwa abịaghị n'oge na ọbịakwanụ leti, na-agbagokwanụ nke bụ akwụkwọ na ebe anụnwa bụkwa na ebe abịa ka erie ka aṅụọ, na nke bụkwa na ezigbo agbamakwụkwọ na-emechagokwana ya Chineke bakwalụ mmadụ ebele. Ọkwa ife nna otu ka m wetara unu, ekenekwa m unu.